Anne ba na anna kenyi na ọ na-akpọle ya nkwu onye dịka Chukwu ọta ya n'ebe o si. The prison. Mewa. Anago. Mewa no we. Anne ba o wale mbosi no katala na ni me mu te so hozi ba mu le ba no. Ozi na akọlọ ma akọ. Na nna mulu no so nwa le ba na anya ha bo za. Nne mo Teresa na ha go mo. Anne ba me ba le to ite. My cania over I conye moja hiso. Who are the ones that go on no so them? Or more hoye moja hiso. And when I bonelli linolia, on my one lover, the lago webers now. Uduma, Okapulo. Never had a boita. And when I bonelli linolia, Monobomania, bubble one and now. Uduma said one level. Chuno solo more bugole awa pala kamlu de ayi ba kala mai ba ko na to ni be la nya huto anne ba onye go de tonlo ya danda ni be kai na mala mo hanna bara onye de ka chu anno mon kitana ba no nam de pastor onye mo te so nnando for de la ona cholo ka mo ta ba igwa mo ga chelo ndo cha brasa na ndo cha no Apolo Camunas. Anne ba na ya jego mo te hisogu. Maro kale haka. Alele kale handika haro. Anne ba na ya na go. Wadu wanya bu nani kale bunya ile. Ma go perdana ba no. Namu Teresa na go mo. Ma ye jale hoju aya. Ma ye kanya. Ana mo ma so go. O kegumo je jaburu. Apolo Camunas. Egumbo kan na glonde nwale oba aka atu ebu mma owa debu oboro wale hinde ba je de ebubahu anne ba abulu kamunas ayina o mezo nwa o mezi mbaro zo mekwu na mulo mege mu cha na nya bo hoza aru na agwa anne ba mi ba digo mma onye dị ka nwe egwu ọba ha ife adịgo mma ha preze nwanna m egwu ọba ha ife adịgo mma ha n'ife ndị nwali ọba ha ọta anaghịgo ya ajụjụ onye dị ka Chukwu na anyị ka na-ahụ preze nwa egwu ọba ha egwu mgbe onji je na igwe ndị nwali ọba zili m ozi obodo nje na igwe na-egwu mara m arụ egwu nwebe egwu nwetara n'alaka ọ bụ onye dị ka Chukwu na anya ka na-ewu agbụrụ nke m na-asụ nyela mmanwụ anyị ka na-eche ndị ọcha anị ba mara kwụọ n'ọta n'egwu anyị n'ọta ya n'ebe o si egwu mgbe ka nji akpọtụrụ ndị nwali ọba ha oke egwu nji akpọ ndị nwali ọba ha na ma azụrụ mmanwụ ọkọlọbịa nwee tohita ma anyị ka na-ewu Nnamdi pastọ nwunye emu oche isogwu ụna chọrọ ka mmanwụ taba igwe ọkọlọbịa adị ahụhụ anị ba ma ọkọlọbịa ego mesịrị nnukwu ahụ anyị gbaa mbọ ụlọ ya bụgo nwali ọba ọgwazụ na mụ na ya bụ ọgbọ unudo mụ na alọ ya bụgo nwali ọba ọgwazụ na mụ na ya bụ ọgbọ June 12. June 12. Mmadụ ka esi dị na Asabago. Oke mgbulu. Masika na bongo. Ọkọlọbịa adị ahụhụ. Masika. Anyị na-akpọ ọchụ dị nwe igwe ọgba ọkpụ. Ndị ọmụ na-achụ dị nwe igwe ọgba ọkpụ. Na-achụ dị nnọkwa ha na. Odogwu na amala echi ha. Oke mgbulu. Ọkọlọbịa adị ahụhụ. Anị ba anaghị amụrụ nwa na nwụrụ ahụhụ. Na-akpọ otu dị nwe igwe ọgba ọkpụ ọkọlọbịa adị ahụhụ odogwu na amala echi ha landlọdụ na ọgbọ ahasị landlọdụ na ụgbọelu ọkọlọbịa adị ahụhụ chụdị alụgwu n'elu na delta ebu na ha onye dịka ha na preze nwa egwu ọba ha oke mkpụrụ obi anyị na-akpọ otu dị nwe igwe ọgba ọkpụ na-achụ
anyị na-agba ụmụ achaghịta ego oke egwu m onye eje obodo anyị bụ omeme ego iwe mana emana ebe ndị nwa ndị ọba ha anyị bụ omeme ego ihe leba m uche mekela anyị chụwa ekele ụwa chụwa emekela anyị ma chụwa ụnụla agwa anyị jụ n'otu efuo tụdịnene na-eju n'otu ndị oruru mụ na ụderike nwee gwụ ọba ha ụda emerike nwee gwụ ọba ọhụkpụ na ụda emerike nwee gwụ ọba ọhụkpụ ọ bụ ngwe ma oche emesighị hwanyewa ya ma ụbụrụ ahụ onye ekwere obi kpọghị ma oche nsogbu obi ọfọdịla ụna na n'ọnụ egwu ụna chọrọ ka mmanwụ taba egwu a agbụrụ nke m na-asụ anyị na-akpọ ochu dị nwa egwu ọba na ọ bụ mgbe egwu oke egwu mgbe o ji eje obodo mmadụ ike chudo nwe egwu ọba ha begwu na amala echi ahụ blessed chuki na n'ọnụ egwu chude enwe egwu ọba ha ringeti na ọ bụ mgbe ewe egwu oke egwu mgbe o ji eje obodo egwu a ji eje na egwu maka ndị be nwalee ọba ha aka ọ na-achụ ebu mma ọkọlọbịa adị ahụhụ onye mere ka ndị yomela ajọ iwe onye dịka chude enwe egwu ọba ọkpụ ọ bụ ngwe ma oche nsogbu n'akpa ochu dị enwegwu ọba na ọ bụ mgbe nwe egwu oke egwu mgbe o ji bido obodo ụna nwụlọ ọchị nwanne so na eke ọchị bụ ụtọ anya nwa na nwozi ma oche nsogbu anya obodo kere ọ bụ ego igwe na anya ka ndị ahụ akpụrụ oke m na-asụ ndị bụ mmadụ kwụọ na ọta na egwu anyị nwa adịghị mma chụda enwe egwu ọba na ịwa adịghị mma anyị chuke ma oche nsogbu ịwa adịghị mma nwanne onye dịka chu ụna na n'ọnụ egwu akpụrụ oke m na-asụ ndele mgbe enwe egwu ụlọ ọmarịla ụlọ se emegwu mma ata etitọrọ m n'egwu bụla egwu mara marụ egwu nwụtara n'ala egwu mgbosi m uche sogwu elu ma aka obodo mbụ ile egwu enyeleba m uche mekele enwe egwu alụso n'iwure m alụsi nwe ụlọ ọba aka anya ihe na-elie n'ọbọ ugbonga ụnatara ka mọ ngwu egwu pastọ nwunye m uche isogwu na ha bụ mgbe egwu ijela mmanwụ na anya ka na-egwu Uchenna nwanze dị gwe cheli mochela ka asụkpọ ma ọbụla nwanna ajọkwa na eze nwanna ya eze nwale ọba ha nyela mmanwụ na ya ekene ha akpụrụ oke m na-asụ oso okoye wodu na ha bụ mmewe egwu unu okoye wodu na na-emụrụ na ka akpala anyị ọnwadụ na anyị cha bụ ọbọ ha osta dịla mma ha nwanne kere ma oche nsogbu ọkwa mgbe egwu na ya ekene ha nyela mmanwụ dị egwu onye dịka chuwe ekpekela anyị anebe anyị ma aka gwụlọta na-ebuteghị isi nka ha onye emewe ihe emewe anya ha na ndụ ka agba aka ha nyela mmanwụ na ya ekene ha onye dịka landlord n'ọgbọ oke mgbulu obu na ya ekene o anyị bụ mmadụ mma anyị bụ ọma maka mma onye dịka annebe anyị na-ewele mbụ ozi nnọkọta niile n'ime ma oche hizo ozi mere mere ebe nnọ anyị na ozi na-akọrọ m akọ na onwe bugo peta nwaale ọba ọbụla nwụrụ ahụ obodo anyị rụọ ya n'agwa na anyị ejela obodo ka anyị gwa ozu njela mmanwụ na anyị ekene ha anyị na-ahụ egwu macha anyị tere ego oke egwu m o ji ebilo obodo anyị na ya je ego obodo ka anyị gbakwa peta nwaale ọba ha dịka anyị gụọ ofe obodola nwaale ọba na egwu ọba asa anyị bịa egwu ọba na-ejide ga ha na mbara ma nye ekanya mmanwụla ochi oluwechi ogo annebe ahịa ọzọ mawa ha ọya nwee jide egwu ọba ọkpụ anyị bụ agbalewa ha mpe m onye dịka ha anyị wụọlewa ha annebe ahịa iwe ike mara anyị ma na chuwe mmega anyị eze ọta na agụwa anyị na-aka n'aka na abụ ka mmanwụ ji eje betala aka inyela mmanwụ
o mezi mkpụrụ mbọsị na-abụ egwu ọ bụ ụfọdụ lebụla nwụrụ ahụ obu mbọsị ndebe ahụ ozu na-abụ nwa ọrụ ahụ ọkọlọbịa ma ucheru ya n'ọsọ mmarụ onwe gbasa asa n'ime obodo anyị ka na-ewu owu ngwa na pastọ onye ma uchesi gwugwata na ọbụchi ụnelu ọrụ mụrụ ka anyị wele nwayọ anyị nnadị ọmụ ọfọdụla nnadị egweta na ọbụchi ụnelu ọrụ nzadigwe nwale ọba ọ sị na amenụ na-eki n'ime emebieri gị ya n'ebe anya nọ ọtabụ ngana ka ọ bụ ma ihe ka na anịba ahịba adịghị mma anyị agwazighị agwa n'ebe ndị nwale ọba ha olili kpute na ihe ka nọ n'olili anyị na-ahịba adịghị mma anịba n'ugo dị dịka na-atụ egwu oke mkpụrụ obi onye ekwela obi nwa mgbe ofe dị onye ekwela obi anyị ike mere ndị nwale ọba ha anị ma chụwa ebichaga anya anya n'obi mmadụ ebugolegwe anya onye dịka ndịgọ mma ha chụnwụ dị dịkwuo mma ha anụ onye na-ababa nwale ọba odumodu adịgọ mma ha akpụrụ oke m na-asụ ọ dịka jụrụ obere na ihe ahụ adịgọ mma ha chibuko nwanna bili onwe wee egwu ha si egwu moke mmebe ha ji mara onye mbụ egwu ha ji mee iyo na anyị ka nọ na mmanwụ akpụrụ oke m na-asụ ekene bụ nwa mgbe ụfọdụla gwazị nwanne m na ya bụ ụgbọ ekene ụfọdụla ụnana n'onu egwu ma ihe ka na uchenna nwaze dị gwadịgọ mma oke ọ bụ gwadịmụkọ dịgọ ma n'ebe ọ nọ onye ka chukwu anịba ahịma dịgọ mma ezinụlọ enwuchego wee ndị be nwale ọba ha ọta anabago alele na ebe o si dị nwa asaba ụna na alazi ụlọ ma ya ka nọ na mmanwụ odumodu nne m nyela mmanwụ ụlọ ọmarịla igbo n'aka eze agba ọba ala na-azụ nwa ha anyị igbo n'aka eze agba ọba ala na-azụ nwa ha ọ mụrụ na-ekwesị nwunye mụtaba na nwanne m anekwe njeje obodo janarị na-ekwesị obi ọra na nwanne m anekwe njeje obodo janarị anyị chatụwa na emo daba na nwanne m anakwere obi na anyị kara na mmanwụ ọ mụrụ dọkịta nwanne m ndụba onye bụ chukwu mmadụ akara m nwa ndụba onye bụ chi nwanne m dọkịta nwanne m ndụba ụna chọrọ ka m gwuo egwu ma ọ kachara ndị ọcha anyị na ndị ọcha na nugo ụlọ na onye dịka natago na ụlọ ma anyị ka na ọnwala dị ime na ụdị dịkọrọ nwanne bụ mmanwụ na ya aka onye bele ndụ na onye egote nka ọnwala ego ndụ dị mmadụ nwenye emu ocheghị nsogbu anịbanya ọ na-akwụ m ụgwọ ọnwa ha mana ọ bụ mụ na ya bụ ọgbọ ọ bụla emu ocheghị nsogbu ndị egwu m ji ede ebube akpụrụ oke m na-asụ igbo n'aka eze agba ọba ala na-azụ nwa ha ọ mụrụ dume na-abịa ha anụ anya bụ na elili na ọlịa nwaze dịgba nwale ọba ohuluma oke mkpụrụ obi na anyị ka nọ na mmanwụ ọ mụrụ ụlọ ya ebugo nwali ọba mana ọ bụ mụ na ya bụ ọgbọ igbo n'aka m ya na-ahụ akpụrụ oke m na-asụ ijela mmanwụ dị egwu anyị ka na-eche ndị ọcha anyị na ndị ọcha na nugo ụlọ obi nwa asa mere ha ka ọle mkpụrụ odumobi egbugo ha gwa aha kwalakwụla gụnarị na ụlọ a na-agbara ya na-eteka nwere obi nwa asa mere ọnya ha ka onye ka nwa samuel obi nwanne m n'obi mụrụ ebugolo egwu ọwa anya bụ nke jeli ime nwa gbata egbe ọnụ ya gbasara na lụọ ụlọ nwa samuel mbagwa onye aka nwanne m na anyị ka na-ewu njela mmanwụ anyị ka na-eche ndị ọcha uchenna obugo nwali ọba akpụrụ oke m na-asụ na anyị ka nọ na mmanwụ anịba mmadụ kwụọ na ọta na egwu ahụ egwu mmadụ daga na ụlọ egwu mgbe ka ji achọ ndị be nwali ọba ha ndị a ji jee na igwe na ba mere mmọnwụ ma eze ijela mmọnwụ dị igwe ụna chọrọ ka mmọnwụ taba igwe ma ọ ka nchere ndị ọcha owu ngwara etimeti nwanne m na ọba akịlị ka ha nye gwụgwụrụ amalị n'oge chinweze ọgwụgwụ bụ onye eze fọdụ onye bụ mpa mgbe ya ma uche nsogbu nna m ebighị na n'olu egwu nne egwu m na ọ bụ mgbe wee egwu oke egwu m o ji ebido obodo agbụrụ nke m na-asụ anịba mmadụ kwụwa na ọta na egwu ahụ na ọta ya n'ebe osi ụdị egwu ụfọdụ lechele ime ochele ọkazị ma ọ bụla ha ndị be nwale ọba mmadụ erikewe na anyị ka na-ewu
ngwa ali Sunday nwanne m eze ọba ha na ya ka nọ na mmanwụ akpọ mgbe ma oche isogwu ndị be nwa ali ọba ha mbara ka epu ogwugwe elu onye dịka chukwu anneba na na-akwụrụ ọjị akwụ ọjị na-epulu onwe ya ọ bụrụ ndị be nwa ali ọba ha ma ya ka na onye kwuru obi ọ dị nka na-eme ilehu anụ na-ewu ewu na ọhụrụ na ahụrịrị ji ụkpa obi mọrọ ebugolegwe ya onye ewere na chukwu emega anya eze na anya ka nọ na mmanwụ Nnamdi pasịtọ ewulu jidewe omega nwa ali ọba ha omega anweghị emu oche isiokwu na anya ka na ha nyere mmanwụ anyị na-eche ndị ọcha owu ngwa ali nwee kele gị onye bụbata m nwa nwee ko ịrụ ahụ urundo mụ na nwee kele gị onye bụbata m nwa nwee kele gị ọkpụrụ ewu na ụdọ ọkpụ ya mụta mana ka na mma nwa aka ije mana ọ bụ mụ na ya bụ ọgbọ onye bụ nwa gbata onye eze nwanne gbagele gị nwere mewu ndụ aye barola emocha nsogbu barola emocha nwere mewu ndụ amanda bụ nwa zerigwa nwali ọba amakowe est ọcha bịala igbo n'uju amakowe est amande bụ nwa zerigwa nwali ọba na ọ bụ mmewe egwu mmadụ akụzi na ọta n'egwu ahụ amande anyị ma adịghị mma ha amakowe est ụnọ na n'ọnụ egwu nyere mmanwụ dị egwu agbụrụ nke mụ na-azụ na ya ka nọ na mmanwụ anyị kpakedo onwe m dọmụdọ bụ okechu na ọ bụ mmenwe egwu onye ka dọmụ na imele m nọkpa mmele gị n'egwu onye ka dọmụ okechu onye ka bụrụ mmụọ ụzọ mgbe mmebe anyị na-awa ịta dọmụ nwa okechu nwanne nna na-emu oche isogwu bụla ka emu oche dị m ka omekele egwu ma nye ka nọ na mmanwụ anịba mmadụ kwụọ na ọta n'egwu ahụ ụlọ malala ụlọ se emegwu mma ata agụrụ n'ụlọ egwu m malịmarụ oke egwu onye bido obodo akpụrụ nke m na-asụ nnele mgbe enweghị egwu anịba mmadụ ji edo ụwa n'aka anya onye jụwa n'aka anyị na mmadụ ji edo ụwa n'aka anya mmadụ ji n'ebe ụwa eme ọnụ ụwa na-eme ntụọlị onye jụwa n'aka ụtọ m onye jụwa bụ onye aka njije ma nwere m maka onye jụwa n'aka ọ dịka onye jụwa bụ onye aka njije ọnụ akpụ olile ebunu alụsị olile ọbụla ji ụgwọ ọrụ ụtọ m onye jụwa bụ onye aka njije ọnụ akpụ dị na mma nwere m maka onye jụwa n'aka anịba ya na onye jụwa emeligo egwu onye jụwa emekele gwa ha anyị na ọnụ akpụ olile ebunu alụsị olile egburu ma leburu nwere ụda akpụrụ oke m na-asụ ụtọ m onye jụọ bụ onye ka nji ije iji dị na mma nwere m anịba ya n'iji lile ebunu alụsị olile egburu ma leburu nwere ụda maka onye jụọ n'aka ọ dịka onye jụọ bụ onye ka nji ije anị ya na m anị dị na mma ọzọ amgbo maka onye jụọ n'aka anya anị lile ebunu alụsị olile egburu ma leburu nwere ụda onye jụọ nwekwuru ụda n'ebe ọnụ onye jụọ n'aka anya ọ dịka onye jụọ bụ onye ka njije ekebi n'ezi wazụkwa nwe ka njije ekebi n'ezi ụbọelu ugwo bụ onye ka njije ekebi n'ezi maka onye jụọ n'aka anya na onye jụọ emekele egwu nwanne akpịtị ma ọkọlọbịa adị ahụhụ anịbara m ọkọlọbịa ego o mesịrị n'ụwa ahụ chụnwụdị nwe egwu ọbụ ọkpụ ụna na n'ọnụ egwu mkpu mmụọ ka a na-etiwelu unu egwu machaghịta ego bụrụ egwu mgbe o ji eje obodo onye jụọ n'aka anya anyị na-eche ndị ọcha anyị na ndị ọcha na lụgo ụlọ maka na ya dịka natago na ụlọ onye ya dịka onye jụ abụ nke gụrụ paakị nwe goo na-egba mịa n'aka obiele egwu mechinio onye jụ abụ ọkọlọbịa ụtọ m onye jụ emechela egwu ma nye ya ka nọ na mmanwụ anyị na egwu moka mgbe anyị ji kpa oke ibe anyị gba egwu onwe jena ma ọbagụ na mma bịrụ anya anyị nze egwu onwe ya ma ọba olikpo nze gwa ya ma ọbagụ egwu moka mgbe anyị ji go ngwa egwu yala mmanwụ ụna na n'ọnụ egwu oke egwu mgbe anyị ji go ngwa egwu na ma bụ elinya n'aka ma ya ka na-enwe anyị nze egwu onwe ya ma ọba olikpo nze gwa ya ma ọbagụ bụ nze gwa ya ma ọba anyị na oso na ha kagolu ngwa egwu
akpụrụ nke m na-asụ onye jụwa n'aka ya urudo mụ na nwanne na okike na ịdọ mbara ụna nrụ chudoke njepụ amaka nwanne na ndị okeke chudi so n'aka golungwa egwu nwonye mụ akpụ isi ọcha ndị egwu m ji ede ebube anya ọbụla nwonye mụ ọtọ ọkpaka onye kwere ọdụwa mgba mara mụ ọtọ ọkpaka onye kwere so n'aka golungwa egwu anụba egwu m oke mebe aje m oke ibe ma anyị ka onye jụwa n'aka ya o ji egwu ome ka nwata ọkpaka na ọ bụ mmenwe egwu ọdịnala ikpo o ji ogwi na-ama nka anyị na o so na ha kegolungwa egwu ma anyị ka nọ na mmanwụ na anyị eke na-elewe ha anabara na ihe na-enwe achụrụ ọbụ anyị eru ma anaka ma ọba nwachụrụ ọbụ mmenwe egwu o so na ha kegolungwa egwu ma anyị ka nọ na mmanwụ nwachụrụ ọbụ nwanyị ma ọba agụ anyị ka na-eche ndị ọcha akpụrụ nke m na-asụ egwu machaghịta ego nwata na chọrọ n'ụwa ọbụla ajọ nwa nwata na-ele asụbika na n'ọnụ egwu eze chi na-agbakọ ọgwụ ma ihe ka asụbika nwata na chọrọ n'ụwa ọbụla ajọ nwa egwu m okobi na kojile nne ewu oke gwajije ma ka ndị ọkaziri m ozi nwata na-elu azụbika ọrụ ahụ na na-eluziri m ozi azụbika egwu m okobi na kojile nne ewu ma ihe ka nọ na mmanwụ nwada na azụbika ere anọ bụ mmewe egwu nwunye amụlịa nwa nwoke anụmụta ata ndebe ahụ na nwunye azụ ka mụlịa nwa na vanụ n'oli ndị egwu m ji elu Kenya ma nye ka nọ na mmanwụ nwada na-elu kele n'ime ekpili dị alọ n'ekpili ọzọ na abụ Nnamdị Ichiba Nnamdị Ochiba anya na m dị Chiba ndị egwu m ji nje Kenya ọ dịka Nnamdị ziri m ozi si na m ejelila igwe na anyị lụsịrị gaa na igwe Nnamdị Ichiba nwe m ụlọ ore emeligo egwu ekpili ọzọ na abụ ndị egwu ji nje Kenya akpụrụ nke m na-asụ egwu m aka mebe anyị ji mara onye mbụ mgbe ego nwa Chinweze gba n'ụgwọ anyị kwụ m nwa Chinweze na ọ bụ mmenwe egwu igburu nwaanyị ka kpụrụ bụ hụba ahụ Nnamdị nwa Chinweze nwe gba n'ụgwọ bụ mụrụ bugolo egwu udu ego na Kenya hụ oke mkpụrụ obu na anyị ka na udu ego na Kenya o ji 20,000 ma ọgọ mana ọ bụ m na abụ ọgbọ nwamme atọ bụrụ enze udu ego na ọ bụ mmenwe egwu dịka Canada na azụbika nwada na-ele mekele gwa anyị akpụrụ nke m na-asụ anabara sị na nta gba ma ọja anụ ọ na-elu gbeli anya ọ nara ma ọja tọngụwa anyị ekenakụ orimile ga ma ọja agụ ọdụwanye bụ nke golivonu nwetara mosdaba na ụlọ nta gba ma ọja kpọrọ m egwu ndị egwu m ji ruo Kenya nwanne gbago nara mekele gwa anyị anya ọ nara ma ọja agụ ekenakụ na anyị ka nọ na mmanwụ udu ego na ọ bụ mgbe enwe egwu unu ma anyị ka na-ewu omeleka m bọọlụ bụ ego juru komkom nwa ji ọbọ nna ya n'aka omeleka m nwanyị emenwele m omeleka m nwa m bọọlụ bụ ego juru komkom na bụ mụrụ bugolo egwu nwa ji ọfọ nna ya n'aka omeleka m nwanyị emenwele m nwa m bọọlụ dị m ka omekele egwu ma nye ka nọ na mmanwụ odogwu na Kenya anyị na ọ na-agwa otego na ụlọ ma nye ka nya ejika alati nele nwanụ na ọka akpalụ ma ọ bụla alati ejika unu na n'ọnụ egwu akpụrụ nke m na-asụ ene na-enweta mba chụjọ ogwu ene na-enweta mba unu na n'ọnụ egwu ene na-enweta ọgbọnụ ọkụ anyị ka onye bụ nwunye emewele m ene na-enweta ọgbọnụ ọkụ kenele m oke ndụ nwa ọba agụ keneti ama ọba agụ injinia nwa ọra anya eke ndụ nwunye ama ọba mekele gwa ha injinia nwa ọra hụ nwaze dị igwe na ha bụ omewe egwu keneti ama ọba agụ hụ ụna na n'ọnụ egwu ma anyị ka nọ na mmanwụ n'iga na ha bụ mmenwe egwu oke gụmbe o ji eje obodo anụba mara kwuo na ọta n'egwu ahụ na ọta ya n'ebe o si onye dịka Chukwu
na-akpọ ya dị ka nwa ịgwa ọba ọ dịgo ma eme ụja nsogbu ọ dị mma asị kọlụ mụstapha ka mmanwụ na-arụ na ihe kara na mmanwụ akpụrụ oke m na-asụ njela mmanwụ dị egwu Anambra sị na nwa obi echiri wezi alụ gbala mmanwụ egwu n'ama nwa obi osoli ejele nwa ohugi anyị igbo jụọ na nwa obi echiri wezi alụ ọgba nja n'uwe anya obi na-agwụ anya nwa obi osoli ejele nwa ohugi Nnamdị nwa obi eme oche isiokwu obi osoli ejele na n'ọnụ egwu ma ihe ka nọ na mmanwụ akpụrụ oke m na-asụ njela mmanwụ dị egwu ebe onye nwe eze dị gwa dị n'osodo bụ ndị bụ ahụ ma ihe ka na akpụrụ oke m na-asụ anyị na-ama ụmụ achanyite ego oke gụm o ji eje obodo akpụrụ oke m na-asụ onye ka obugo nwaali ọba na ọ bụ mmanwe egwu onye dịka chukwu ejima nwaali ọba ha ụna na n'ọnụ egwu odogwu na-amala echi oke mkpụrụ obi Uderike nwe egwu ọba oji 30,000 na mụ ọgọ landlọdụ n'ọgwụ ahachi nwa egwu ọba ọkpụ ude merika na nye karụ na mmanwụ uche na nwaze dị wedị m ka omeliga egwu na nye ka na ndị be nwaali ọba onye dịka chukwu prince nwa egwu ọba ha prince nwaali ọba ha onye dịka chukwu n'ụka gbagara aka na-arị anyị ma ome emegogwu na nye karụ na mmanwụ na-agba otu dị nwa egwu ọba onye nwere mmadụ agụrụ na onye nwere ego onye dịka chukwu ndị be anyị na ndụ ka gbagara aka na-arị onye dịka chukwu akpụrụ nke m na-asụ ijela mmanwụ dị egwu anyị na-acha ndị ọcha akpụrụ nke m na-asụ anyị esi na nwa m dọrọ bụ meja kolu na-echu emeka mezi na jere mụrụ ebugolo egwu ijela mmanwụ na nye ka na-ewu Anambra ya ọ na-egwe ntụ ọla ga-egbanugo egwu ogwadu na mmanwụ maka na mụ na-egwe ntụ ọla ga mụ na ya bụ ọhụrụ ọhụrụ ọzọ mụ na-agụ ya ochu ma nrụ aka bụ gbọelu ahụ ose ji nwekọ na anọ oge nwanne etu udo n'ohu ọtọ na akụ ide ozu na nye kara na mmanwụ onuwe otu ma nrụ aka na ụmụ mgbe enwe egwu unu oke gwu oji eje obodo onuwe otu ma nrụ aka akpụrụ oke m na-asụ ngwa ala akpa mbụ nweze nwive mma oko ya n'ugoli dịka na-atụ egwu oke mkpụrụ ovu mgbụrụ mara ezi na-atụwara egwu nwa mgbe nweze ha ive m oko ya obodo nwere nne m aji ede ebube hụ nne m oso nwa m gebu nnekwa ụda na-akpụ enyi na ana ụlọ sibe n'oge bụ nnekwa ụda akpụ enyi ga-ebu nnekwa nne m oso ga-ebu ọka ngwu egwu aga na che ndị ọcha demosu na ụna na n'ọnụ egwu obodo nwere ndị ma ji ede ebube ha ogili si eme uche nsogbu demosu emekele gwa ha ma ihe ka nọ na mmanwụ anyị na-ahịba ọma dị mma anyị bụ ọma maka mma onye dịka chukwu anyị bụ na ndụ ka gbagara aka narị na anyị nọ n'olili akpụrụ oke m na-asụ anyị na onye ime mekwe nne ijela mmanwụ anyị ga na-eche ndị ọcha ọmama nwe bụ ọma mmejọ ọlụ anakeghị na ọ na-akpọrọ enyi nkwụ anyị gba aka eko ileba mma uche mekele nwe egwu alụsi onye wure m oke alụsi onye dị ebube hụ alụsi bolu m eze na anyị ka nọ na mmanwụ akpụrụ oke m na-asụ ụlọ mara jikọ oge ezobe jikọ ebe bebe egwu n'ama anya ọgbọ na ezobe abụ ejika ọdụma stamina jekwunde nwanne eze ka ezobe abụ ejika ejika ebe bebe egwu n'ama nwanne ụlọ gara ezọba ha anya oko ya ezọba bụ ejika na nye kara na mmanwụ ruo mụ na nwa mgbe obi ọra agwatụ mba ọgwụ dị m ka omekele egwu ọdụwanye bụ nke chela wechi adịgwe ha n'aka anyị na mụ na ya bụrụ ọgbọ n'obu ọra dị chọrọ mgba ma na egwu mụ na-atọ m uche isogwu ụtọ ma nye ka na a na-agbara kene na okeke emuti nwa ya emu uche isogwu ma nye ka na mmanwụ nyela mmanwụ dị egwu anyị na-eche ndị ọcha ọdụmọdụ nwazirigwe nwaali ọgba n'ụsọ na m akpụrụ oke m na-asụ anyị na-agba ọmacha ite ego anyị ejojo nwa ndụba ha yongu mọ na nwa ndụba ha anyị ejojo nwanne m ndụba ha nwanne nwa mere ebumọdụ ebugolo egwu nwanne okenye nwa ndụba na ọ bụ mmenwe egwu na anyị ka nọ na mmanwụ akpụrụ oke m na-asụ
Inyala mmọnwụ nọ na-eche ndị ọcha anịba na-atụpụ ogiche na ọgbụ mmele onye ekwere obi mgbe eme oche nsogbu mmọnwụ tie mmọnwụ n'ogwu adịra onye jụwa nọkwa ha ụna nwụla kele ka nwanne m kama nwanne abada ọdụmọdụ nwunye ma ọcha agụghụ onwe ọ na-eche abụghị mgbọ ọkaba ụmụakịrị na n'ọnụ egwu ma nye ka nọ na mmanwụ egwumọka anyị jee ma ọcha agụghụ maka na ọgwụ agbagwe ma ọba agụghụ ọdụmọdụ ma ọja na-agwa agwa na pịyarara na mobili obi na-abụ asị elu kpakparaga ọbụ anụbara mana ọba acha abụghị mgbe ọbụla ma ọcha agụghụ anụbara anaghị elugo ma ọja laba ochi anụbara na-ekwo laba oluchi owu dịrị nweziri gwa nwali ọba ya na ọdụmọdụ ụmụaka lụ ọka aka maka ga bụ nwanyị ama ọja bụrụ ịrụ ahịa obili na mgbada ọdụmọdụ nwanne m ụna malebe butere ụgwọ ahụ prịnsị enweghị gwụ ọba ha onye gwere ụmụaka lụ ọka aka ọ na-agbalị ndị egwu m mba ọ sị na anyị ebe oke gbaka jibe ụmụaka ọka aka onye azụrụ ka mere egwu mana ọdụmọdụ onweli ọba na-aka ọnụ na ndị egwu ya analụ ụlọ na anyị alabụrụ chi odumo ndị arụ anịba anaghị ayọ ọgọ nwanyị ọba ha ka ha jibe ụmụaka ọka aka obodo anyị be konye eja anyị na-alụgide ụmụaka ọka aka onye kwere ọ dịka ọbụ nwa ga na nwelugolu na ebe ọkụ ya gbamgbam onye kwere nwa ụmụaka ọka aka anyị na-amụrụ ebe anyị ta abụbọ onye kwere na mgbagharị na ka onye kwere do mgbe dịka ụmụaka ọka aka nne m ụmụaka gbata ọnụ egwu obi mọra bụ ile egwu anya anyị bekwa ile egwu dịka mpaghara ụmụaka ọka aka onye bụ ọgwụ akpa ego ka ọ bụrụ egwu onye ekwele gbajụ mmadụ onye gwere ụmụaka ọka aka onye ekwele gbara mewu ndụ mmadụ ka ụmụaka ọka aka onye ekwelegola agha na pachi adị egwu onye ekwele ọka aka ọ dịra mma o nyere m 20,000 onye ekwele ọka aka nwa mgbe ụmụaka ọka aka ọcha bụ mgbaji ili na ya eche analụ ụlọ mmadụ ka ụmụaka ọka aka onye ekwele m ka omenile egwu na onye kara na mmanwụ anyị na-ama ọmachi ide ego onye ekwelere na ndọ nebụra nshi anyị kara na mmanwụ a na-agba ọchụ dị nwe gwaba na ọ bụ mmenwe egwu na ebumori ebugolo egwu chukwu enwe egwu ọba ha egwu a ji jee na egwu maka ndị be nwanne ọba na nwa karịrị mmanwụ na maazị anyị abekonye ije anyị na ibe ọma adịghị mma ha na-agba ọchụ dị nwe egwu ọba ha ibe adịghị mma ha na ntụ ka gbagara ka narị anyị na-ota adị mụrụ mmọnwụ gịrịgwọm anyị na-echede ma na-ekele mụrụ bụ mmanwụ ọka nga onye dịka nwe gwabahụ na nwụgarụ aji bịa egwu ịjọ mmanwụ anyị na-echede ma nwa ka anyị ta na manasị nne m ọtate ma na-ele mụrụ bụ mmanwụ ọka nga anyị egwu ọba egwu anyị kpọrịla ha egwumọka mebe ha ji eche obiọrọ aka ụbịa anyị na ọdụmọdụ nwanne abịala dị m ka obugolo egwu anya mana ụba egwu anyị ọdịnala ogboro ka mmaba mmanwụ nne agbọ ya dị ka nwa egwu ọba hụ ụlọ nabarụ ji ebe ogboro ka mmaba mmanwụ anyị na ahụ na ose emegwu nwa ngwube egwu mmuchi mmute osogwu okperela ha egwungwuru n'ebe nwanyị ọba ha onye mụrụ nwa na nwụrụ ahụ nwanyị ọba ka anya a na-agba ọchụ dị nwa egwu ọba ahụ ọ dịghị ka egwu ọba bụ ka anya ahụ mụrụ nwa na nwụrụ ahụ nwoo ụlọ mala nna m ọpụtala ka anya onye kwere obi mgbe anyị na-anụ ọnụ mmanwụ n'ụba egwu anyị kparala ahụ anyị jee na igwe mmaga na ọdụmọdụ na ya bụ ụgọsi na egwu yelu na igwe sibe onye nwanyị eme ochezila anyị osi anyị na anyị bịara ka anyị mebe mmanwụ egwumọka mebe anyị ji eche opiọrọ aka ọbịa mgbe ile egwu m na-asị n'ụba egwu anyị kparala ahụ imụrụ ka mmaba mmanwụ anya onye nwanyị eme oche na n'ọnụ mmanwụ
Never do men will love a zamboita. I know never on Ellie Nala. One over in a line. I want no so one them. I never like one someone that they can go over. Put it over on another. Parents, one year more than I know no more. Digo, secretly mocho de noche, so good. Now, watch them we go over. A good jagger no watchiki, the way she got over. I let you, there's a luminous. Mobile go up on Motalia. I never am on over at the Catalana. Lick a president. Chone to the no, Erica. Mobile go up on Motalia. Up on go away much and the melon. Never go never much. I told the one you much I can't even know. No one know what I go back and the more rebellion. I can go back and the more rebellion. Monwell Queen and no one. Monwell Queen and no one. Whenever we tell so good in the line. Muruka, I am more than a border. When the guy wobble, I have one year more than you are mamma. A come web or come where I about to go on no sign will be well. About come web on one no year will not come. Who know never Raji, Buruka, Mamma. I never know while I come to the move away the land. Change everything one them. A big abundance, I believe. All of the men who did recover. The man one night sign will be well. Never dog one over. We never one them sign will be well. I look what you moved to the land. One no more in the line. I look what you moved to the land. One no more in the line. Never want a natural over large one. None alone, you can Azubika, who know never Raji, Bibru Cap Mamma. Oh, I see you go. We're going to catch and I know no more. Oh, we go, Kalala. What you want, I want to go. Who know never Raji, Bibru Cap Mamma. I know no same until Mushi. More way, I don't know. It was a job for Janar. No way of more Kalala. I never go, they want to mark on your now. Never catch you a mark like Bazualo. I catch you. Never catch a mark like Bazualo. Or catch a mark on never catch your mark like I know no more. I am more come on, baby. More baby than I you never naked him, come on. You're double in the line. Oh, my baby, no, what you get in the line. Oh, my baby, hello, never Raji, Bibru Cap Mamma. I not was a good nobody can say good. Only was a win, I know no more. Never do more than a good. No, Mona one and okay, two doke kept in the line. I don't know Moon, I want an doke can give. Two doke kept in the line. To come, Mamma. Prince, go on. Who know never Raji, your Guachica. Drink and I will madam Mao. Finish up when you take drink. No one live up while I am. I never been no behind. Momo be a cat like I live alone. Oye Kolobi. Obin boy and Anupum. Oh, we're going to joke for a general. And some of the Chunelli catch a Golomo Cap Mamma. I thought that one more by a Paswallo. I beg one more than I know no more. Unamalana Sunday we come over Sonira.
Sunday Vika Mobile and no more. I na-akọrọ ntị gwa gwa onye okelele ahụ mmụọ jere na ndị nwe ebe egwu na ụlọ mmụọ jere na ndị egwu a na-akọrọ ntị mgbe mmadụ nwenyere na ụlọ ọ bụ maka anyị na-akọrọ ntị mmanwụ esi gbara ka isi anyị na n'ụlọ mmanwụ ya bụ mmụọ gbara obodo Chukwu anyị gwagwa nwanyị mmụọ je na n'ụlọ mmanwụ ya bụ nwanne ka na n'ụzọ nne dị ka nna nwa ọja agụgụ ebume ọka mebe ha ji eche obi ọra akụ bịa maka na kpọkpọ nwanyị mmụọ na n'ụlọ mmanwụ ya bụ Sunday kpọkpọ n'ụzọ ntamgbo mmụọ na ọ bụ m egwu ụlọ akụmbo ntamgbo okpelela ha anụ ọ na-elu m eli ya bụ nwa mmụọ nara na ọja agụ ndị nwere obu anyị ịtakọ nwanyị mmụọ na n'ụlọ mmanwụ si kene ka ọmọgwụ ọja agụ nwere obu dike bụ ụlọ mgbọrọgwụ ya bụ ejile ka ọmọgwụ Please subscribe to this channel. Please subscribe. Please subscribe. Subscribe. Share this video. Subscribe to this channel. Tell your friends to subscribe to this channel. Subscribing to this channel is very, very free.